ndị be anyị daalụ m. Ozi nke na-eweta n'efi a bụ ozi ga-abara ndị na-eche echiche, ndị be anyị na-eche echiche ezigbote uru. O nwere ụfọdụ ife ndị be anyị na-eme, ụfọdụ ndị be anyị na-eme asị m kwuo minority na-eme ihe a adịghị mma. Ife ahụ bụ ịzọnye okwu n'ebe ha ekwesịghị ịzọnye, ya na ịwa anya okerekwu. O nwere ife a na-akpọ ịwa anya okerekwu. Onye ọbụla too n'ala Igbo ga-ama ife ịwa anya okerekwu. Ife anyị awara ezigbo anya pụta, ndị a na-awa ụdị anya achọ okpuru bedị makpuo, mana ebe ha awa anya ha ezuzupụta. Mmadụ ya aka obi bịa na timeline mụ nwa bụ Remy Ilona 20 years plus ndị wụrụ lawyer dị ife. Ana m ekuzi religion and culture na one of the greatest universities in the world. Edego m 20 books. N'ụtụtụ a o nwere conference University of London na-eme organize, invite somebody I spell Israel ọfụma. What is spell Israel ọsịnọ Israel amabata na timeline m si m no inferiority complex ka nji ekwu na ndị Igbo si ancient Israel. Somebody amaghọ na enwere a sea of difference between the modern state of Israel e declare independence in 1948 and the ancient Israel, the oldest continuously living civilization. Osim na ndị Igbo the older. Onye na-ekwu ife amakwa ebe ni grandfather. Onye na-ekwu ife a amakwa na ndị Igbo dị kanyanwa, dịgide careless etu a ha dị kịta. In the next 20 years na onwe ike na ọmanwụ ndị Igbo ga-anọ ebe a n'Igbo dị. Anyị na-afụ ya na Plateau, na-afụ ya na Kaduna. Rename na some villages, strangers ebiri na ya ebe ha na-ebido aka awụ some mischief makers dịka na novel ike gwu ha bido siwawa agba na ha fụrụ nke nwe ebe a, fụ nke nwe ebe a, sọsọ ha fụrụ ya na ha fụrụ nke nwa n'ọnụ na 5 million years na ọsị n'ugwu ele ọsị na Ọleja na Egypt nke anyị na anyị nchama ndị Arab anọ na today on ha ro pyramids a ancient Egyptians ọ bụ Arabs. People move. Sọsọ nọ ndị ahụ fụrụ ya. O nwere village na Yoruba land afọ human skull dị over 11,000 years. Yoruba nwere uche na Yoruba na-eche echiche. Onwe onye Yoruba pụtara na-ekwu na current Yoruba asa na skull ha dị ha, because onwere onye nọ n'ụwa onye Kenya na-ekwu na ha nwawo ancestors of human beings aha afọ na East Africa. Ya o prehistory or ancestors of humanity. Onye ọzọ bụ ka mbụ. Onwe ihe afọ na anọ ọzọ bụ dị 2,000 years today. Enweghị evidence nọ ndị ọzọ bụla nọkịta debere ihe aha. The only archaeological work anyị ma emego na Igbo nke asị na-eme n'Igbo ukwu wụkwa na this common era rubekwa 1,500 years. Naka somebody I spell Israel ọfụma ya bịa na timeline mụnwa si no inferiority complex. Ke level of success a human being na-eru n'ụwa ma erube. Ana m ekuziri ndị ọcha. Ndị ọcha edegokwu na article na ọwụ na onye ọbụla si Afrịka dịka Remy na Afrịka ama nọ n'ebe ọ nọ, because Remy achọrọ ịma ihe bụ nke bụ eziokwu ka ọ ga-adị na-ekwu. Erifraf abịa na timeline m si na nwere inferiority complex. Erifraf ahịa spell uwe afọ ya ọfụma. Erifraf o nwere superiority complex. Francis Duru wee professor of anatomy enwee inferiority complex. Onye ebuchi James Ile
a professor of literature nwee inferiority complex. Nz'r Remy Okechukwu Ononeke, 20 years in a medical practice. Nz'r Remy Kenneth Omeche, medical doctor, 20 years in medical practice, nwere inferiority complex, a riffraff expel Israel ọfụma, awụrụ nyanwa ya enwe superiority complex. Chimadike, masters in anthropology and archaeology, o nwere inferiority complex. Barrister Matthias Odo, Nz'r Remy Iyile, chartered accountant. Ihe a niile obodo ndị nwere inferiority complex. Onye ahụ expel wu Israel onye ahụ nwere superiority complex. Fortunately, na Facebook provided a block button. A block ha ka ha pụọ maka ife anyị na-eme ndị Igbo amabeghị uru ọ bara. Ife eji wee gbu 3.5 million Igbo sowo n'Igbo amazi ebe ha si mara etu ha ya esi eme. Ekwuo m ife a m kwuru last week na repeat kwe. All two groups of people mere Nigeria would something na-eme exist today. Britain na ndị Igbo. Mana Nigeria ahụ turned into graveyard ndị Igbo because na founding ndị agha akpọ founding fathers aya Zik na Papa Ojukwu ha echefuo na ebe ha isi our experiences na etu anyị esi eme ha wee na-agba mbọ ka onye ọbụla wuru ofu. Ahmadu Bello na-ekwu na ha chọrọ ịnọrọ onwe ha. Awolowo na-ekwu ka enwee federal Nigeria. Ndị Igbo ha na-ekwu ka ọrụ one Nigeria, ka ọrụ one culture. Ọ Igbo ka eji wee Igbo woman new eji wee menya garden. Mana ọrụ that na azọta ihe a na-efu efu taa anyị egbuzdi Igbo again. Maka ife Igbo ji wee chefuo ka ha were omenala ha wee so Nigeria ahụ na ha mazi roots of omenala ha. Onye Igbo nze mara n'ọkwọ nze ahụ dị na Bible ka echiri omee n'ife nze na-eme. Esie nninye n'ụzọ si na ya erie ọ na obi kuba na ma ife okpuru ede ahụ na-ekpu minụrụ. Ihe ahụ o ji eme aji achọgharị ya taa anyị emedie ọnwụ nọ ma nọ Nazarite nke ahụ dị na Bible butere okpuru ede ọ na-ekpu. Ọ mara ka o ya esiga ije. Zik na-ekpu okpuru ede ọnwụ na Zik ma ọ na-ekwukwo Zik kwukwuorie many times na ndị Igbo si Israel mana nwa okpuru na-ekwuzie n'enu ọ bụghọ nọ ma na okpuru ede ahụ ọ na-ekpu na Samson kpurie. Ọ nọ ma na Samson kpurie ọ jụọ etu Samson si wee bi ndụ ya jụọ ihe eji wee gbudu Samson na Samson violatri iwu nze ahụ. Adadma agba mbọ a ka o wee baara m nwa personally. Ọ maka ndị Igbo ndị adọsị 5 years 10 years 11 years 12 years ndị aka na-apụta ụwa apụta ka a ghara imeghe ihe emere anyị enene JAMB many years ago to University of Jos. Anọ m 14 on the list ewod m. The same thing mere na Meduguri. Ma akaụntụ kwa onwe masị ndị dị lucky. Kee maka ndị agụụ gụgidere ha nwụọ. Kee maka ndị Igbo agụụ gburu kwachi ọkọ. Maka mistake anyị mere eme. Nya ka mma ada atanyaba afụfụ. Nya ka mụ na ndị otu m ya ada atanyaba afụfụ. Ya ga respect me, ya ga respect Nz'r Remy injinia Izọgụ. Orubeghị eji a ịnọ rụọ indọstrị na Benne. O kweta na ndị Igbo si Israel ọpọ na akwụkwọ ọgụ na Germany. Ọ bụrụ gị nwa ya expel wu Israel kazie mara. Ya ga respect me, ya ga respect ya. Ị bịa na timeline m because na Facebook nyere onye ọbụla freedom. Ndị na-ekuziri na university n'obodo oyibo ịma nkwunye okwu ebe ha kwuru. You can talk where they are talking. Or impunity a ka ndị Igbo ji mapụ jee nabata ndị Christian missionaries from America ha bịa Nnewi forge ya na ha eme na DNA ndị Igbo. Ọwụ na mụnwa Emeka nwa mmadụ ewesi a barrister also ndị nọ n'entities a kakwudoro Emeka mmadụ ewesi mara. Ọwụ na ya chọọ akwụkwọ ha chọba ha wepụta the correct DNA ndị Igbo gosiri na DNA ndị Igbo nọ n'ebe ahụ a mụrụ Abraham. Ọ ha ebokwa ya Igbo so na-lead to confusion anyị nwere. Onye Fulani ma ebe o si
mara etu ha esi ebi ndụ ha. Nya ka o ji nọrọ on top, onye Yoruba the same thing. A na-eme ka ahaziere Igbo ụzọ. A non-entity a spell with Israel. Israel to non-entity Israel, Israel. Ọ bịa na timeline m. Sị m na nwere inferiority complex. Onye mara asụ ya sụọ n'ikwe, onye amaghị asụ ya sụọ n'ala. Ọ bụ na ị chọghị ide eme reason ọfụma, ya afụ m na timeline gị. And ihe abịa dị na nke m. Because adịkwa m ready iwepụta 23 hours in a day na-ekuziri onye chọrọ ịghọta. Mana onye achọghị ịghọta, onye amahọ na ya amahọ, mụ na onye ahụ enweghị mmekọ. Igbo wụ Igbo. Ya dụrụ ụnụ na mma. 99% of us do good. Ndị bad egg a. Ụzọ anyị esi deal with them owo. Anyị kpapụ ha n'akụ, anyị destroy obodo ha bata. Daalụkwanụ.